mmadụ na-ajụ onwe ha sị, gịnị mere na ọ na-eme anyị na-aṅụ ọgwụ ma na-eleta onwe anyị anya anyị adịghị enweta ihe anyị chọrọ? O nwere ndị na-arịa ọrịa dị iche iche, ha na-aṅụkwa n'ọgwụ banyere ya bụ ọrịa ahụ ajụ ịna. O nwere ihe na-akpata ihe ndị a. O nwere ike site n'ihe ị na-eri ma ọ bụ etu i si eleta onwe gị anya. Ya mere n'ụbọchị taa anyị ji wee chọọ ka anyị leba anya n'ụmụ nri nke siri n'ala wee kpụpụta dị etu Chineke siri wee kee ya, nke na-enyere ahụ anyị aka, ga-eme ka anyị nwee ezigbote ahụike. Ya mere n'ụbọchị taa, gị bụ onye na-enene anyị kịta, biko ị ga-agụcha ntị gị ọfụma, n'ihi na ihe ka anyị ji wee bịa taa bụ ihe ga-enyere gị nnukwu aka. Ọ ga-abara gị uru na ọ bụrụ na itinye ya n'ọrụ ma mekwa dịka a ga-esi wee kụziri gị taa. Ugbu a ana m anabatazi gị n'ihe mmemme nke anyị na-akpọ ahụike bụ akụ. Ọ ka bụkwa nwanne gị nwaanyị Esther Ugonweje ka gị na ya nọ. Ihe nke anyị ji wee bịa taa bụ ihe gbasatara ụmụ nri nke siri n'ala wee pụpụta, ụmụ ahịa nke siri n'ala wee pụpụta dịka etu Chineke si wee kee ya, nke na-enyere ndụ anyị aka, nke ga-eme ka ahụ anyị wee sie ike, nke ga-eme ka anyị wee nwee ezigbote ahụ iji na-agba mbọ wee na-enwetakwa n'ihe nke anyị chọrọ anyị ga-eji wee na-eleta ezinụlọ anyị anya. Mana o nwere ezigbote onye ọbịa mụ na ya nọ n'ebe a n'ụbọchị taa, nke anyị ga-eji wee kụziere gị ihe nke a anyị na-ekwu maka ya. Onye a m na-ekwu maka ya bụ onye ji ihe mbụna siri n'ala wee pụpụta ụmụ mgbọrọgwụ ma mkpa akwụkwọ ma ọ bụ ihe ọbụla siri n'ala pụpụta dịka Chineke si wee kee ya. O ji ya wee na-eme gịnị? Wee na-agwọ ọtụtụ ndị mmadụ, wee na-enyekwara ndị mmadụ aka banyere n'ọrịa dị iche iche ma ọ bụ ihe dapụtara n'ahụ ha. Onye a na-ekwu maka ya bụ, ọ ga-aka mma ka unu were ntị unu si n'ọnụ ya wee nụrụ. Nnọọ nwanne m nwoke. Daalụ nnọọ. Ọ ga-akakwanụ mma ka ị werezi ọnụ gị wee kọwatara ndị mmadụ ndị na-ege anyị ntị ihe eji wee mara gị. Ndị be anyị daalụnụ. Aha m bụ Alụamaka John. M nwekwa ọtụtụ afọ, imerime afọ, mana ka m kwụsị n'ebe a. Aha m bụ Alụamaka John. Abụ m a naturopath, nke ndị bekee na-akpọ naturopathic doctor. Anyị ji mkpa akwụkwọ ma mkpọrọgwụ ma azụ osisi ma mmemme osisi na ọbụla ha niile ka anyị ji na-agwọkele ihe ọtụtụ ọrịa dị iche iche. Ọkachasị ihe mmadụ na-erichinye n'ọnụ, ife anyị na-erichinye n'ọnụ kpọọ nri. Ndị be anyị na-akpọ ya nri. Abụ onye Enuani. Udode onye ndị bụ unu na-anụ olu gị amalụgo na onye abụ onye be ha. Kama na asị na Igbo na-asị n'onu n'onu. Igbo na-asị n'onu n'onu, kama na ihe kachasị mkpa bụ nke ọbụla a soro onye ọbụla ghọta ya, ịghọtakwa ịgbalị ya etu ọbụla oge sidere gị na mma. Nna ọ na-eweregono ntị na wee mara n'afịa, marakwa n'ihe eji wee ihe ọ na-eme na etu o si wee na-enyere ndị mmadụ aka site na mgbọrọgwụ na mkpa akwụkwọ na ihe ọbụla Chineke kere, etu ọbụla o si wee pụta na ana o ji wee na-eme gịnị, wee na-eme ọtụtụ ihe dị iche iche n'ime ndị mmadụ. Dịka m gwara unu mgbe anyị na-ebido ihe mmemme a, na anyị ga-eleba anya n'ụmụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ na ụmụ nri dị iche iche dị etu Chineke siri kee ya, nke ga-enyere ndụ anyị aka. Ọ nwere ya bụ ọ na-aṅụ ọgwụ, ọṅụgide ọgwụ, ọ sị na ọgwụ anyị na-aṅụ na ya mazidi na ọ na-arụ ọrụ n'ahụ ya. Ọrịa nọrọ kwechiri bụrụ ọnịka ọdọrọ ibubu ibu ala. Ọ dịzie ka asị na ọgwụ anyị na-aṅụ na o nweghị ihe ọ na-arụ n'ahụ anyị, mana o nwere ihe butere ya nụ. Ihe a butere ya nụ ka anyị chọrọ ileba anya ma gwakwa unu etu unu ga-esi wee mee ka ihe ndị a bụrụ ihe mere gịnị gabiga n'ime ndụ gị. Mana tupu anyị ga-atọpe ya bụ ngwugwu anyị ji wee bịa, anyị ga-ejegodo obere ezumike ma chighata.